Igbo bụ Igbo, ekene m unu. Ọ bụrụ na ị bụ nwaanyị na-ere beer parlour, nwaanyị nwe beer parlour, biko bịagodu m nso, maka na ndị be anyị si na ikwu amarọ ibe ezi. Echekọtara m ihe ya bụ ihe na-agbagwoju m anya, wee sị ka m jụọ m ajụjụ a: kedu ihe kpatara unu is up to 85% ụmụ nwaanyị na-ere beer parlour na di ha na-adịba nkịrịnka? Ya bụ, ifu di ha, di ha anaghị adị very comfortable. Kedu ihe na-akpata ya bụ ire? Ọ ka m jụọ, ọ bụrụ na ịbụ nwoke na ịnụọ nwaanyị, haven't married, then i wee jụọ nwunye gị, kedu ihe ị chọrọ ka ị mee? Ọ sị gị na ọ chọrọ ire beer parlour. Kedu ka ihe ga-esi wee saa ndụ gị dịka di mbụ unu? Nwaanyị nụrụ, ọ sị gị na ọ chọrọ ka o rewe beer parlour. Kedu ihe ị nwere ike ikwu maka nke a? Nke dị ka ibe, kedu ihe na-akpata na ịbịa na beer parlour, ebe a ka a na-akpa ihe ọjọọ dị iche iche? Ịghọtara ihe m kwuru? Kedu ihe kpata na ọ na-abịa, ịbịa na beer parlour, ekete ekwefu ike? Nke dị ka ibe, kedu ihe na-abụ na ọ bụrụ na nwoke anaghị eneri nwaanyị anya, ya bụ n'ime beer parlour? Ikekwo ọ bụrụ na nwoke achọrọ ụmụ ndị na-abụ efete a na-akụ nwunye ha aka n'ike, ịghọtago, madam, nke ịghọtago? Kedu ihe kpata na ụfọdụ nwoke na ndị bịara abịa ịzụ mmanya na-adị emechafuwa ụfọdụ ụmụ nwoke ha uche ha adịzie less concern? Ọ ga-amasị na ọ bụrụ na ịbụ onye Igbo, ka itinyegodo m ebumnobi gị tupu m apịachie. Kedu ihe na-akpata na ọ bụrụ na ị were ụmụ gị ndị nwanyị tinye na beer parlour, na ha na-adị corrupt? In fact, ị na ịnago ndụ ha n'iyi. Kedu ihe na-akpata ya bụ ife? Esi ka ụmụ gị ndị nwanyị ka ha bịa bịa na-enyere gị aka, ikekwe ha gachaa school, ka ha bịa na-enyere gị aka ebe ị na-ele beer parlour dịka nwaanyị, ịfụ na ụmụazị na-adị corrupt. Kedu ihe na-akpata ya bụ ihe? Biko, ọ bụrụ na ịbụ ezigbo nwa afọ Igbo, biko tinyegodo m ebumnobi gị. Na-echekọtara m ihe echekọta ihe ihe o kwesịghị m, because if not, 85% ndị na-afụ ụmụ nwaanyị nwe beer parlour, ị na-edi ha anya, di ha na-adịba ngịrịnga. In fact, ọnụ anaghị eri di ha n'okwu ebe ha nọ, ọnụ anaghị eru di ha nụrụ ha anụ n'okwu ebe ha nọ. Kedu ihe na-ebute ya bụ ihe? Ndewo. Aka m bụkwa nwanne ụlọ nwoke bụ Maazị UC. Biko, ka ị wọchara ihe ozi a, dere m ebumnobi gị, share kwa this video, like kwa this video, ka ọtụtụ nwee ike itinye ebumnobi ha. Cheta na ndị be anyị sị na ọkwa na anụ taa ka ara eze bụkwa na ya bụ na eze na-achị ọfụma. Ụmụnne m ndị Igbo, asị m, ndewo.